Kamboge bianga. Ibelanga mbo. Mba. Ha? Mba. Eja fole. 28. Wapaka nishigi maseka bola agadi nwa baby. Chese wo maka. Etakoshi se mebuto oge nka take a joke ya. Oya, were phone and get be here the man of ma. The way camera na get below to get lazo. Lazo. That's mga hunko ganya again. Set a cameraman hunko again when I can come closer here to like a bagoko. Set a cameraman hunko again. They were like a dosaga transaca. When you're heke. Be closer. Oh, Nazo. Akoko. Look at. Come on, Lewanya front. That Breake ring light bianga. Lewanya fronto. Come on, see when he can get your hand pass aquaragi window. Breake ring light bianga. What I reverse bia. Bia with a phone with. Jide phone na knock off makana ni hini. Jide phone na naka. Not be head. Not even gonna who of ma. Saha go gane. Chinaza onye. Afoma. Chinaza afomo. Mambo bia bo Otele ring light. It say that for le. 28. Itu mole. No. Elupoleti. Wapaka he to anishi. Wapaka he to anishi nwa bingo. Wapaka he pato anishi. Pranga waraka to anishi for what? Ma ho ezegi. Ma ho ezegi get akoshmeze. Amwa kebranga bia takashe. Nsi ma ho ezegi zigo to a. Amwa kiti sala se me pegereze. Come on, remove that your hand from your head, boy. Hezegi. Are we when heze? No good ever. Child, don't know. Oh, you got a jiwa your bum. Give me a takoshi heze. When heze, give me a bum, same lay when heze. You may give me it. Lanya told that touch from you, Makwasi when heze. Can I takashi heze? You may give me it. God, we get the Bagana Union, you know. You know, then when heze. Nah. One boy beze no okpuru onu ya gwuru lawo eze ole proladan 5 Otele Rosanna akro hunge ihe tiga aka na wepụ aka n'okpuru fonu gị ese nwanne m ọkụwara m eze ndonno one has a family retreat, family surrender. Magan and Paga had endo. That's a missing when has always a white camel ever. Yeah. Okay, but Nina is Agula.
Eba. Okay, okay. But Eba is it? Is it? Is it the front Eba? Side that or Kushiwo quick, let's go negra. Okay. M gara Madonna University. Get a cake on a Madonna University. Nothing. Huh? Nothing. Maybe she not watch him. Which in Imo State now what? Kushiwo quick, one name when he said, don't come here, get provoke, Kushiwo quick. All family, you know, Kushiwo quick. Maybe she not watch him. Imo State. The one year bad. I'm onye Imo State. Ebe Imo State girl. Orata. Ebe no rata. Owerri. Ebe no Owerri. Oh, nani Owerri. One nigga akọrọ gị ihe ọka dị ndụ. Ọ dị ndụ na ọ dị ndụ. Family of teeth activist ndị eze. Ọwapara unu ka ọwa ọlụ nnu. Onye sotaga m. Ya akọrọ gị ihe ekeshi agha eze. Ọwụshi ọ kwụrụ m datin. Anyị rọgarụrọ so ya akọ m datin. Ọmadị. Ụnụ rọgarụrọ ya ewere ihe kụọ gị. Ọmahụ eze nọ gị nga agwụ. Ị gbala akwụla mbụ? Mba. Ị gụchala yunivesiti ị gaga? Ee. Eriri gị eri? Mba. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. Enwere mgbe ike gị shige kabad? Mba. Iji anyụ ahụ ma gị na nwoke nọrọ? Mba. Atala ahụ gị na pikọp mbụ? Mba. Atala ahụ gị na ambalansị mbụ? Mba. Anaghị aka ịkpa n'aka nri o siri ike? Ee. Anaghị aka ịkpa n'aka nri ha bụ ọchịchara ike? Ee. Emega ị ga-ala aba ara nsọ gịnị? Ọ resolved. Oshike. Then ngwa gesi osiri ike gesi gebi ngugbu abịa bụ sorry soft. Who is a nurse? Because based on ihe group, who is a nurse? A nurse, mmadụ na-elekọta patient mmadụ na-elekọta patient adịghị ahụ. Like they are someone that helps people that cannot be able to do things on their own, like patients that cannot be able to take care of themselves or do their daily activities. Mpaghara onye kromonto? Mba. Mmadụ jee ka ụka? Mba. Iji agbakashi ọnụ? Mba. Enwere mgbe ị gagitere n'ụzọ ka ịhụ nga onye ara anyị nwa mamịrị gị lee ya anya n'amụ tie chai? Mba. Ọlụ taa ya na-akụ gị Otele na-akụ gị gị na-achọ nwoke na-ata o mele gị mbụ? Mba. Ị ga-anọ n'ihe how many years without nwoke ere gị elu? Aga m anọfu 10 years. Aga m anọfu 10 years. Nwoke a ga-emetụli gị aka?
Ọ ga-agụ gị. Eweli Otele gị ọ ka dịkwa ndụ. Ọ dị ndụ, ọ dị active. Otele gị. Ị ga-anọli 10 years. Nne dị afọ ole? 28. Otele nwụrụ anwụ barala zinga Otele zinki Otele ya wụ bracket Cameroon zinki Otele. Nwoke ọ taala gị mbụ? Mba. Oke, nwoke atabeghị. Kemgbe ị pụtara ụwa nwebụ onye tarala gị? Okay, I believe from ihe kwuru nna so far enwebe nwoke metụrụla gị aka ị ga-anọli nna ị ga-anọli I believe from okwu ikwuru no ị ga-anọli 10 years but ọwụ ma mgbe a tara gị ịnụ ha n'ụtọ ya na ụmụ ike gị chetezi ha many years again. But nwoke ọṅụṅụ gị ara kissing one. Mba. Upon genotype okay. Blood group okay. Opposite. Yeah, my phone number okay. Oh. 080 85 69 6412. Okay, man, ihe aga na social media niile nga n'iru. Nganihu. Gbara number gị. 080 85 69 6412. Okay, moderator, block ram this lady. Block her. Block her. Block her. Bishop. Bishop, good evening. Kambi camera mbiko eweliwe. Tinyegi.